happy birthday to Igwe JOJU na Sangota, Ogun State. Batomaiti onye Igbo Egwepili. Chukwuemeka Akakpọrọ ụba akwala bịa bee egwu. Ọbịa. Okenwa ndị Igbo n'Ogun Steeti, Odogwu, ogologo ndụ na-arụ isi Kenya ka ị ga-enwebe n'ụwa. Igwe JOJU, ife akụ ife enwenwe. Aka mere ese nke isisi dị sọrọ si. Aka mere ese dị pounds and dollars. Ọchịwa n'Ogun West. Ese kweche na Adodota. Okolobịa nyebe n'ọgbọ. Ọbịa. Ije n'ụwa ahụ. Ekene dịlị Chukwu. Otito dịlị nna o. N'isi nwanne m. Okenwa ndị Igbo Odogwu. Igwe JOJU. Okenwa, happy birthday to you. Happy birthday. Okenwa. Atụba nwata dị n'ụwa. Emenye onye ụwa ọma. Nwata bụrụ Okenwa. Maka chi iso maga n'ụwa. Ka ijaba Chukwu mma tụbara ya mma. Chukwu ebuka. Onye Chukwu ga-agọzi nye nwa ka ọ ga-agọzi. Chukwu ebuka. Atụba nwata emenye onye ụwa ọma n'ụwa. Nwata bụrụ onye ego. Igwe JOJU pounds and dollars. Okenwa ndị Igbo. O wepụta fonu ọgba transfa. Okenwa ndị Igbo. Onye nọ n'ọya fụlalati gbakelụ n'ọya. Maka Igwe JOJU na Sangota. Aka meleze n'isọrọ si bụ Odogwunu. Okenwa. Eze kweche na dodo todogwu ego bilinu. Igwe JOJU. Ọchịwa. Okenwa. He is the personal advisor to Eze ndị Igbo na Adodota, Ogun State. Okenwa, enjoy yourself. Chop life. Happy birthday. Hey, Obianna. It is a beautiful day to remember. Chop life. Enjoy yourself. Olili amalugo n'ugaru. Ụmụ Alaba. Ndị Alaba on stage. Chukwuemeka Akakpọrọ Ozugo Nation. Ozugo National Anthem. Sign out. Instrumentation. Batomaiti onye Igbo. Egwu mojembe enwile. Batomaiti onye Igbo. Enwa amụrụ n'ego. Igwe JOJU na Sangota. Happy birthday to you once again. Nwelebe aṅụrị na tata bụ ụbọchị gị. Libe olili amalugo garụ. Maka na onye olili ga-abịa ụwa ọzọ. Olili abụrụ ọnụ nkahie. Chukwuemeka, Wolonia Gaba, instrumentation.